Because still nwoke bidoro nwunye ya ebe ọ na-agbụ ọ bụrụ na arụ onwe ya aka ele ihe ọ ga-eme nwaanyị ahụ. Enweghị ihe ga-eme ya. Ị ga-egbu ya egbu. Enweghị ihe ga-eme ya. Nwaanyị zụgara ndị ebe ọ na-agbọ ncha. Ele ihe ọ ga-eme di ya. Mụ You just nwunye gị ahụ ga-ele ọwụ embarrassment gị mara na ya nwa na-edeliver kwa. Ya bụ sọ na-edeliver. Nwaanyị ọbụla di ya na-agba ncha. Nke nwaanyị adịghị. Then ọ dịkwa possible na nke nwoke etego n'ịgba ncha. Ọ na-ịgba ncha dịka school and all level by level. Enwere level ndị ncha, nwere level ndị oyi, ndị na-eji oyi, nwere ndị na-eji ncha. Ndị ncha ahụ ha baa na bedroom ma na-apụta apụta. Then ndị oyi baa na room ma na-apụta apụta. Enwere ndị na-ejide oyi lọ perfume ya ncha. Ndị BF ndị BF ndị without oil ha nwere ike ha lechalịcha ha anyụrụ according to them ndị ọnyụnyụ ha dị nso. Mụ a na-ala anyị fụ ọsịsọ nke m nọ n'elu nwaanyị m were eze ncha bifo m anyụọ isi ya ma m ga-epe ilicha. So o nwere ike onye enweela PhD n'ịgba ncha and na inwe PhD n'ịgba ncha ọ ga-eme affect your sex life. Ị ga na-anyụ ọsịsọ because onye na-agba ncha nwoke ọnyụọ ihe niile nwoke na-egiri ka ọnyụọ. Enjoyment nwoke wa ọnyụnyọ ọwụ how long any man wey see wey dey last on top woman na make it for deliver the woman no be for himself. If you allow all men na 2 minutes ịnyọ gị ịlọ gakwa ọzọ ma ị chọọ ịnyọ gị ihe n'ọra when you release you realize when you come down. So staying there longer is because of the woman. That is where you now have to use psychology to observe the countenance. Mara ma ị na-emeta ma ị na-emeta ụtọ ọtụ mgbe obi ụtọ nwoke na-enwe n'ọtụwụ obi ụtọ nke nwaanyị. Ọ dị ka ebe a na-aṅụ ara mụ na gị abụọ mana enweghị ihe a na-aṅụpụta mgbe ọbụla ịhụrụ nwoke nye mara ihe ya onwe ya na-aṅụpụta. Obi ụtọ nwoke na-enwe ara nwụ ihe nwaanyị ga-efili ma ọnwa dị ara. Yọrọtọ m tọzọ ọsọ m ga-eze ịṅụ ara dị n'obi ga-ehapụ dị ara gozie straight to the point. Her attitude, her countenance, her reaction bụ ihe na-eme enjoy. Onye ji na-ekwu okwu soundtrack. Owo this just ka enye but you ga-eme enjoy the process ewo ihe ndị characteristics owo ihe na ndị ya na-asụ dị my brother o ndị ga na-ara ha na-asụ dị because ha iji na-asụ ha dị te nwere ahịa ego because ndị a na-enye soundtrack nwaanyị nwere onye ọ na-enye soundtrack understand nwaanyị ọbụla nwere onye ọ na-enye soundtrack origwe ya sụwara gị ide na gị na-enye ọkụ ga were ga mee ọ chọrọ gị eme dịtụ onye ọzọ nwaanyị ọbụla na-awụ ọcha ya na-alụọla di gị na-agbọ ncha eme ọrụ gị as a wife make sure every week na ị nyere di gị up to 5 times Tuesday, Wednesday, Thursday, Friday pịawa ya mọchọrọ elesi ma ọsọ gị n'ike agwụla ya so na agbara ụmụ ya ya na-enwe mụdu n'otu o nwere ụmụ nwoke nwekwara ihere ore ka ụgwọ nwaanyị anyị a na-akwụbụ ụgwọ ụlọ so mmadụ o nwere ike dị ma na-akwụbụ ụgwọ skuul ụmụaka ọkwụbụ ụgwọ ụlọ that's bill na ndị chibeta ọkụ ama eke nwaanyị ga-abịa kimeza nna biko onye ọrụ problem na-elele onye mebekara ọtara dịbara anyị enwe ndị ọzọ ịgbado uwe a na-enye ọtụ ka ọ dịrị ka e nwere family problem akwụbe bill ya nwere ọtụ ihe kwuru